Bros, excuse. Excuse, oh. Afternoon. Afternoon, one them. Good afternoon. Biko na-ewelu afa mbọ nnọnụ TV and comedy ana m eme ihe ejije kedịkwa n'afa gị? Afa m bụ Oji. Oji. Nwanne m kedịkwa n'afa gị? Afa m bụ Innocent. Afa gị bụ Innocent. Wow. Ọ dịkọnụ na ọrụ ebe a kwe? Fine, beautiful. Ọ ihe dị mma. Ihe a dị ebe a bụ kamera. So o nwere ife m chọrọ ije, o nwere mkpụrụ osisi ịtọ nji ebe a. Mwepụta ngosi na ụnụ gwa m afa Igbo ya, ụnụ agwa m afa oyibo ya. Ụnụ ịbụọ zate enye nnu 2000 naira ebe a. Ụnụ dị ready? Ụnụ dị ready? Kedu afa gị ahụ ọzọ? Oji. Kedu afa gị ọzọ? Innocent. Na ndị a obi nọ dịkwa n'enu. Okay, ụnụ dị ready kwe? Let's go. Camera, bịa nso. Ụnụ sị na ụnụ dị ready kwe? Kedu afọ osisi a eme? Osana. Kedu afọ oyibo? Emara ya. Kedu afọ osa? Kedu afọ ihe? Mkpụrụ osisi a? Osana. Kedu afọ oyibo? Ghana pepper. Ụnụ dara. Nke bụ eziokwu Igbo na-asụ n'olu n'olu, mana ife eji wee mara Igbo izugbo ihe a, o nwere ike ọ bụrụ sala ka ụnụ na-akpa ya n'obodo unu. Ọ bụrụ Igbo izugbo ya bịa, Igbo izugbo ya bụ ose ọjị. Akwụna na anụ ka a na-akpọ ose ọjị. Amazi m ihe nụ na-akpa ya ose ala. O nwere ike ụnụ na-akpọ ose ala na be, mana ihe Igbo ji gbara ya gburugburu, Igbo izugbo ya bụ ose ọjị. Then afọ oyibo ya bụ alligator pepper. So n'ihi nke ọ nọdara, mana ihe dị ebe a bụ na achọrọ m ka unu rie 2000 naira. Nke adịgo kansụl. O nwekwara mkpụrụ osisi ịtọ ọzọ m megosinu. Ụnụ mata afọ Igbo ya, gbanye afọ Igbo ya, gbanye afọ oyibo ya, anyị enu 2000 naira. Unu dị ready? Nke akwa another opportunity ka m na-enye n'ihe a. Akwụnụ dị ready? Ready? Yes. Let's go. Unu ma mkpụrụ osisi a? Unu ma mkpụrụ osisi a? Ka afa bekee ya? Watermelon. Yes. Ndị be anyị, o wetakwara anyị ọ sị na watermelon. Nke bụ eziokwu bụ na ọ watermelon o wetara. Mgbe ka anyị jụzie ya afọ Igbo ya ka ọ mara ma ọ ma afọ Igbo ya. Ọ gaghị kedu afọ Igbo ya? Mara ya. Ọ gaghị, ndị be anyị, ọ sị na ọ mara ya. Mgbe kedu afọ Igbo ya? Osisi ọbara. Ịtara ịkwara kama ị ga-ahụ na o nwere ihe i kwuru ya ka iji kwuo nke a. Ma nsogbu adịghị, ọ bụrụ afọ Igbo ya. Afọ Igbo ya bụ nnyụ mmiri. Nsị gị ọ gịnị? Nnyụ mmiri. Mmiri bụ wata, melon bụ nnyụ. So ndị Igbo be anyị na-agụ ihe dịka ihe ahụ yitere. Nnyụ mmiri bụ asụsụ Igbo ya, ndị ọya asụsụ Igbo ya niile gburugburu. Akpa ịmata gị ata. So ọ dị mkpa, ọ dị ọtụtụ osisi mkpụrụ osisi anyị na-eri n'ala Igbo nke anyị maara afọ ya n'oyibo mana anyị mara afọ ya n'Igbo. Ọ dị ọtụtụ. Nwekwa ndị anyị mara afọ ya na Igbo mana anyị mara afọ ya na Bekee. So ya mere ka anyị ji decide ya nnọọ na anyị ga na-ewere mkpụrụ osisi na-akpagharị na-ajụkasị. Ịghọtago? So afọ anyị bụ Nnụnụ TV and Comedy. Anyị nọ na social media. Ọ na-amarago ịbụ a tata. Na alligator pepper bụ ose ọjị n'asụsụ Igbo. Then watermelon bụ nnyụ mmiri. O nwekwara ọtụtụ ndị ọzọ anyị ji ebe a, mana anyị ma m bịa n'iru wee gaba because ọ na-adaga ya n'izi. Ndị awa ka anyị kelee nụ. Anyị nọkwa nọ na Facebook, nọ na YouTube. Daalụnụ. Ọ bụrụ na unu nwetara anyị ka inye nụ 2000 naira. Daalụnụ. Ndị be anyị, ọ na-aka o si je ha dara.